Ndewo. Kedu ihe ịlụ gbasara ya na Valentine ịhụnanya otu isi ahụ ya na obodo anyị bụ Naịjirịa? Valentine bụ oge ndị hụrụ onwe ha n'anya na-eji egosi ibe ya na ya hụrụ ya anya. Ọkwa n'oge a na-eji express love. Express love to your loved ones. Most times, if you're a wife, you need to really show them on your hand. Like more, that day is someone to check on and that very day, I will special day. No long. Hey, special day. Okay, we got the Nwunye m na-emechi ọrụ n'oge anyị abụọ jee nwa aṅụrị anyị na ụmụaka anyị ndị ọzọ esozie ọ ga-adịrị gị mmadụ o wee nọ ya ndị Igbo wee atọ ga-enye site ndị Igbo ọha n'anya ebe flawa nye nwunye isi Valentine ọsị ọpe chi ndị Igbo imeela ya dịkwara gị mma. Happy birthday. Thank you.